Ị bịa n'ihe gbasatara nkwenye ndị Igbo, ọ bụrụ na agụa agụnyeghị ndị ichie, ma na ọ bụ onye iro gụrụ. Aṅụrị onye Igbo ọbụla ama nzu oke na ọ bụrụ na ọ gụnyeghị ndị ichie be nna ya. Nde Igbo cosmology na ọdịnala na omenala ndị Igbo. Kedu ndị bụ ndị ichie? Ndị ichie bụ ndị biri ndụ tupu amụta gị, mana tata na ha nọziri ndụ. Ọ bụghịkwanụ mmadụ niile nọ n'ọkwa ndị ichie. O nwere ndị biri ezi ndụ, nwee ndị biri ajọ ndụ. Ndị biri ezi ndụ bụ ndị tụnyere oke nke ha n'ụzọ kwụ ọtọ, ịfụ na mmekọrịta nwanne na nwanne dị aga n'iru. Ha etinyekwa n'aka n'ihe mpịtọ maọbụ imegide mmadụ maọbụ iwufu ọbara ụmụnne ha. Tata ha nọzighị ndụ, mana ha emejupụtago uche Chukwu Okike, mana ha nọ n'ọkwa gracia. Ọ ha nwa ka a na-akpọ ndị ichie. Oge ha nọ ndụ, ha na-asọpụrụ Chukwu Okike, na-ezere nsọ ala. Ha doziri onwe ha n'ọkwa gracia na ọ bụrụ na ha ebicha ndụ nwa na ezi omume ha ji ekwu maka ha nwa. Iji wee gbakwunye okwu a, ha ji ihe dịka ihe chi si were kee ya were ekpere Chukwu oge nke ha. Ha na-awa ọjị maọbụ ịgọ ọjị were ya akpọku Chukwu Okike. Ha na-atụkwanụ mmanya were ya efe Chukwu Okike. Ha ji nzu maọbụ edo were akpọku ofu Chukwu ahụ. Ya bụ na Chukwu Okike Abịama bụ mmụọ nke anaghị afụ anya, nke anaghị anụ olu ya maọbụ metụ ya aka, mana ha na-akwanyere ya ugwu, zekwara nsọ ala. Oge ha nwụrụ, ha abụrụgo ndị ichie, mana ha na-anọchi ha ụwa ọgụ aha asaa tupu ha abụrụ ndị mbụ na ndị egede. Ndị ichie oge ha biri ndụ, o nwee ihe ọbụla ha emerụrọ n'ụwa a, ọ bụ ụmụ ha mụtara ga-emejupụta ya bụ ife. Ya bụ, iji wee gbakwunye okwu a, ọ bụrụ na onye nna ya kpara nsi, a ga-asị na ọbara anaghị atụ asị. Ị ga-afụ from generation to generation, ofu generation ji ebinite kpawa nsi maọbụ kpawa nkata iji wee megide mmadụ. Ọnya ka ọ ga-abụ ị na-anya n'ọtụtụ okwu Igbo maọbụ ọtụtụ inu Igbo, ịfụ na ọ na-agbagide aka dịka ihe maọbụ ezi ha si were dị. Ndị ichie bụ ndị na-ayọtara anyị ayịyọ. Ha na Chukwu anọgo, ha na-ayọtara anyị ayịyọ n'ụwa mmụọ. Ha bụ ndị na-egboro anyị ọtụtụ agha dị iche iche nke anyị anaghị afụ anya. Ha na-ezikwana anyị ozi, na-abịakwute anyị na nlọ iji wee gwa anyị ọtụtụ ihe dịbara ha anyị kwesịrị ime ha emerụrụ n'ụwa, maọbụ ihe anyị kwesịrị izere ka anyị wee bie ndụ ma ka nka ma kpụkpụa akpụkpụa ma zere ọtụtụ ihe arụ dị iche iche. Ama na nkụzi a na nkọwa a na ịghọtara ihe gbasatara ndị ichie. Ndeewo. Ọ bụrụ na ị nwere ajụjụ, ị nwere ohere idere nye n'ozi edemede. Tụgharịa uche n'okwu a ma gbasakwa ya ka ụmụnne anyị sonye ma mụta ihe ga-enyere ndụ ha aka. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na mbọsị anyị ga-akpa isi ka akpụ ana na afụ ọnụ. Ụmụnne m ndị Igbo, ndewo.